Asị nwa agbọghọbịa ịpụlụ ije wee je na-alụ ọlụ na Lagos. Ịghọtara kịta ebe ịpụlụ ije bụ Lagos wee je na-alụ ọlụ ebe ahụ. Iwefu nwoke dọ gị mma, gịnị ya na-abọ wee bido wee kwụba, gịnị ya na-abọ wee bido wee kpaba. Unu kpagide kpagide ọ dabala unu bido ịmaka unu mebe enyi nwoke na enyi nwaanyị. Mana ndị bụ na amara unu wee kwụgide kwụọ 3 years. Nwoke anọwa wee sị oke na ịdụ ya mma na ịdụ ya mma ọnụnụ na ya chọrọ ịnụ gị na ya chọrọ ime ife a. Mana unu na-abọsi n'ofu obodo wee pụta, like unu na-abọsi n'ofu obodo wee pụta, ịghọtago, wee mitikwe na Lagos. Mana unu ga-anụgharị onwe unu, mana ofu afịa ka unu na-eje, like ofu afịa ka mama gị na mama ya na-eje je na-azụ, ịmagolo na-afụ onwe fa na-eme ihe a na-eme ihe a. So o wee luo na December unu chọrọ ime introduction, unu na-abọ wee soro wee bata ịbịa ha mee introdo. So nke nwoke wee dulu gị wee ga zuko ndị befa, zukosie ndị befa wee fọsịa gị sị na ịdọ mma, ịmago na ọ bụ na fa bụrụ ndị na-ajụ oke ajụjụ like that, nọ na ifefa fụrụ dụfa mma. Ịghọtara na fa jụọ onye ebe ịbọ si nọ nwa ya onye befa otu. Then na family nke nwaanyị si na ya wee pụta bulu ibu, ịghọtara na like is a large family ka fa bụ. So gị nwa bụ nwaanyị wee dulie wee nakwuo ndị bụ ụlọ, wee luo ndị bụ ụlọ wee fụsị anya wee chụbasị anya si ya kedu onye ọ bụ na papa gị bụ onye na-ajụta ajụjụ, wee jụgide ajụjụ wee bụrụ datina na mama gị na mama the guy bịalụ idu wee nata nwelu nsogbu o, na fa nwelu nsogbu n'afịa wee so okwu, like ebe fa na-eme meeting, nna meeting ibie osikwa nke ọpụ nke fa na-abọ wee so okwu that na okwu afọ lụsịrị different join a na dị okwu that na ekpelie n'obodo fa wee kpesie wee ekwu onye ikpe ma na onye ikpe amara. Mana since afọ na fa esiri ofe ezi aga, it's not like na fa esiri ofe ezi aga na etu ndị be anyị si ekwe nọ na nya onye fa ibi osi ụzọ ọzọ. Now gị na nwafa nwoke wee soro wee nata ịbịa n'ụdị na nwunye, unu fụrụ onwe unu n'anya, unu ama ajigo, unu chọrọ ịnụ onwe unu wee find out ihe anụnwa kịta. Mama gị wee sị na ịma nnukwa the guy, mama the guy wee sị na nwa ya ama nnukwa go, wee na-adọ ihe a na-adọ ihe a. Parents gị achọrọ, parents the guy ya chọrọ, kedu ife unu ga-eme? Unu na-abụọ ga-aga n'iru n'ọdị na nwunye maka na unu fụrụ onwe unu n'anya. Ọ sị bụ nne na steji fa na-abụ nọ na ya kịta bụ ije mee court wedding, fa na-abụ ebiri mgbe ọbụla mama fa na mama nke nwoke ji wee feel ịbịa together dozie asa ọgọ fa edozie abịanye ụmụnna ifefe a. Ịghọtara na fa na-aba chọrọ ịhapụ onwe ha maka okwu na-eselu parents ha na village na onwe ka ọdụ. This girl wee na-ajụ si na fa conclude go, mana ịma na mmadụ ka ya bụ ya nọgide ya na-atụgharịkwa uche na-asị ya na-emekwa kịta the right thing. Na the guy ekwete na fa na-abụ ekwetego na ifefa chọọ kịta fa mee court wedding fa amụba nwa n'ụwa onwe ha move on mgbe ha ji wee chọọ ịnọ na ndụ ha. Then they will come together. Mana ịgbago ya na-achọ ka ya mara ihe ọ bụ kịta a right decision. Ọ bụ kịta a right decision because na o nwere enyi nwaanyị si ya na ọ bụgodu na nwoke needere family ya na marriage, na nwaanyị need family na marriage, maka na nwaanyị ka a na-aka emegbukelisi. Na ọ bụ na ndị bụ na-akwụrọ gị n'azụ na inyelu nwoke anụnwa everything iji wee megbu gị, na ya ma support ya na ịjụkwa anya gị gba mbọ bụ na family gị dị involved or gị move on gị hapụ this guy. Ịgbago since the guy kwụsị destin ọbịa dị n'ili elu ya wee sị ka ya jụọ ya na-eme mistake ka ọ na-ada eme mistake, ọnya gaa n'iru ka onye aga na n'iru. N'ike gwụrụ ya, ụmụnne m unu tinye ọnụ n'okwu a. Nne o, ịjụkwa m, ọ na-akakwa mma ị na-anụ di ka family gị kwụrụ gị n'azụ. Ife enyi gị nwaanyị kwuru dụkwa right. Nwoke can stand on his own mesie gị ife niile dụ n'ụwa without ndị befe maka na nwoke ka ọ bụ. Mana ọ na-abụ ọsọ chụba nwaanyị ome gịnị, ọ gbanaba be nne ya. Yes, ebe o nwere mmadụ. Ọ bụrụ na ị gbafeluzie ndị be nna gafe ọsọ chụba gị, ole si ga-akwụnwụrụ onwe gị sọsọ gị, you move on alone because n'iru ndị bụ na ịnụbekwe di o. Ọsọkwa ya bụ na unu mee court wedding n'iru fa nwere ike fa na-elebele gị akwụ na self. Yes, because na-enyere ụmụnna ifefe ahụ apụcha na court wedding do legal, mana anyị nwee tradition. Afọ ịghọta ebe na-eje ọ na-adọ mma
like ha wọsị na di atọkanya wee kwalụ nke n'azụ family dọkwa mma o because na o nwere ife a na-ewepụ n'anụ were eri ife afụ di gị ga-ewepụ n'anụ wee lie bụ ndị be unu malụ na ọbe mmadụ ka esi pụta malụ na mmadụ mụrụ gị na-akwa ilufe ugwu ọbụghị ya tago and o nwere ike bụrụ easy way for nyanwa ime cut wedding it doesn't cost much so o nwere ike ma na na-afụta gas is something do valued nwekwa ike ọ na-afụta gị it depends on ụdị mmadụ it may work it may not work but isi gị nobody without your parents I will not say that but decision is still yours ụmụnne m tii n'ọnụ n'okwu a daalụ nọ ka dị n'ụbọchị ọzọ